isi ga-echi eze ọ bụ na m onye ga-abụ eze n'afọ nne ya ma ndị legwusi isi ụmụ Igbo siri ike afọ onye Chukwu gozili ka ọ na-eme ife ego ọ dịka ọ bịala ụwa libelibe akọlụ gị ka nwoke si ta afụfụ akọlụ gị ife nwoke fụrụ n'ụzọ ibulu baịbụlụ onwela akụkọ m ga-akọlụ unu ka obele nwa si taba afụfụ ụwa tazie Chukwu wee gozie onye obulike ọ na-emeso ọgọ na akpa ya ọ bụ nke ọlụ unu ọ bụ nke ọlụ unu nnazi m ka ọlụ na akịda mgbata ego n'ọdịọlụ Chukwu nọ nso ogolo akwụkwọ gụsị akwụkwọ mana nne na nna m lụ Chukwu nọ nso enwere ego babatara ego oyibo Chukwu nọ nso wee sị na ya ga-agba mbọ ka onye lụ nne na nna m lụ ya aka Chukwu nọ nso wee jebe ugwu Awụsa wee lụsie Jos wee gbaba odibo o ji ndube isi wee gbaba odibo gbasi odibo edu enyi ụlọ obido wee zụba nke ya mana mgbe ọ na-azụ afọ ya ọ na-enweta ego ọ na-enweta kilikili ego ịma na kilikili ego adị egbozi mba ego Naijiria tileti tupu Chukwu n'ụzọ ejebe bọyị ndị asịla akụgo na ọ ga-agba aka n'ata ụfọdụ si na ọ ga-agba aka n'ogoli mmadụ kwụsie n'ụwa Chukwu ekwughali ya olue na 2004 Chukwu nọ nso wee chọla ego igwe n'aba South Africa lusie wepụta ọ bụ na-eme nwachụ n'ike ọ bụ na-eme nwa onye obosi na ide mmiri ọkwa na ọ bụ na-eme nwachụ n'ike nyaka Chukwu nọ nso jelu ụgbọala bọyị na South gbasia bọyị na South wee bido wee zụba nke ya aka Chukwu wee dịli Chukwu nọ nso wee bute ike ka ike mmadụ ili onye Chukwu ga-agọzi ka Chukwu ga-agọzi onye Chukwu ga-emele ebele ka ọ ga-emelụ ọkwanụ Chukwu nọ nso nwa ogbenye ajụrụ ajụ nyaka Chukwu jezili mee eze nwoke ọbụla nọ nkịtị n'ọgbala ego nkịtị nwoke gbaba mbọ o bute ike maka agba ego nkịtị ọ na-ezuzu ya li ka njọzi ụbụlụ ka nke nọghịmụ ka ọ nye agba ego osisi ọma fụlụ naanị ọma o ji ala ata gbọ ya agba ego nkịtị oju na-eme ọgọ n'ọzọ ụbụlụ agba ego yimụọ osisi ọma fụlụ naanị ọma ụzọ Chukwu walụ na-ekwusi o ji ala ata gbọ ya oju na-eme ọgọ onye ọzọ ụbụlụ na-ekwusigo ụzọ Chukwu walụ ekwusigo onye ọma ka nna onye ego ezi mmasị nkume ezi ọla n'ọzọ ụbụlụ eje o nwere onye ma na agba ego nwa onye ọzọ ụbụlụ ga-ebute ike onye Chukwu ga-agọzi ka Chukwu ga-agọzi n'elu ụwa agba ego nkịtị n'ọzọ ụbụlụ onye nwere ego n'ọzọ ụbụlụ nwoke ma alụ mma ka nwaanyị agba ego echeta obi esie ike onye ọzọ ụbụlụ na-ekwusigo o ji ala ata gbọ ya osisi ọma pụrụ naanị ọma agba ego nkịtị n'ọzọ ụbụlụ otu na-eme ọgọ ndị lụrụ ụlọ na-enye ekele ọ bụ ndị na-akwụ ụlọ ụgwọ akwụkwọ ị na-eme
iji onye si jide ka o si nọ na-eme ọfụma onye ọzọ bụlụ onye ego enyi ya gba ego n'ọzọ bụlụ osisi ọma pụlụ naanị ọma o ji ala agwọ ya oju na-eme ọgọ n'ọzọ ụbụlụ onye eze nwa m obi na-ekwunyeli agba ego kenelu m lọlọ gị lọla ebele chukwu izumba ebe igodu ọdị ụkọ na mba ọlaedo nwaanyị nwunye agba ego ogolimalụ obi dị ọdị ka oji ọgwa n'ụdị ọlaedo nwaanyị onye eze keneyi ọlaedo ebele izumba ezi nne m ụlụ tochukwu izumba eze bụ n'afọ ezi nne m ụlụ ijeọma ada dị ọra mma ezi nne m ụlụ chinedu ọ nọ n'enyi nwa agba ego ka ọ na-agba ego ma ọ dị agba ego ụzọ chukwu walụ na-ekwusigo ụdị ala adagbo ya osisi ọma pụlụ n'anya ma nwonye ọzọ bụlụ onye ego ọkwa nke bụ chairman chief executive officer Christina Global Enterprises onye ego oju na-eme ọgọ n'ọzọ bụlụ na-ekwusigo osisi ọma pụlụ na niọma ka ị na-agbọ odogwu ọnị agba ego nkịtị n'ọzọ bụlụ oji ala ata agwọ ya oji ala ata eme ọzọ ya a ga-emekwala onye nze nwa m obi n'ogiri agba ego onye ego onye ọzọ bụlụ na-ekwusigo onye si eme ka ekwesị abụọ agba ego nkịtị ị ga na-ezuzu ya lee onye mụrụ nwa zụba nwa eziokwu n'ụlọ dị na nwa nke n'ezi nne na nna m ụlọ agba ego nwa onye ọzọ ụbụlụ Chief Edmond Izumba akụziela onye ogbezi nwa nọ n'obi n'ọzọ ụbụlụ nna m ụlọ dogwu akụziela onye kenelu m ụlọ gị ezi nne m ebele Izumba afọ mụla agba ego nwa onye ọzọ obodo golibe nkunu balụ n'ọkọchị kunu na anya n'udu mmiri nke na ọmalịcha nwanne agba ego ndị ụdị Izumba ọmalịcha nwanne agba ego nkịtị agba ego n'ọzọ obodo
n'Ozobolo. Ojala na-agwọ ya. Agba ego nkịtị o. Agba ego. Agba ego nkịtị o. Agba ego nkịtị. Ụzọchukwu walụ na-ekwusigo. Agba ego nkịtị n'Ozobolo. Ụzọchukwu walụ ekwusigo onye ọma ka na-akpọ onye ego. Agba ego nkịtị n'Ozobolo. Ezi mmasị nkume ezi ọrịa n'Ozobolo eje. Agba ego nkịtị n'Ozobolo. O nwere onye ma na agba ego nwa onye Ozobolo ga-ebute ike. Agba ego nkịtị n'Ozobolo. Onye Chukwu ga-agọzi ka Chukwu ga-agọzi n'elu ụwa. Agba ego nkịtị n'Ozobolo. Agba ego nkịtị n'Ozobolo. Agba ego nkịtị n'Ozobolo. Onye nwere ego n'Ozobolo. Agba ego nkịtị n'Ozobolo. Nwoke maalụ mma ka Agba nwaanyị. ego nkịtị n'Ozobolo. Agba ego. Agba ego nkịtị n'Ozobolo. Agba ego nkịtị n'Ozobolo. Agba ego nkịtị n'Ozobolo. Agba ego si mụ kene odogwu. Ọ bụ nne maju n'ike. Odumodu nke izizi n'obosi ụkwala. Onye obosi ụkwala n'ide mmiri bụ odogwu. Ka nke nọ n'ọdụ ugo. Chifoke Chukwu izu gịnị? Odogwu ọnọdụ ugo n'Ozobolo. Ọnọdụ ugo onye ego. Ọnọdụ ugo onye ego. Nke Chukwu izu gịnị? Odogwu ọnọdụ ugo onye Ozobolo onye ego. Agba ego si mụ kene ya. Ọnọdụ ugo adịrị agba mma. Odogwu ọnọdụ gị batara kwue ezi Ikenna n'Ozobolo. Ezi nna m ụlọ dụkọ nwunye agba ego. Ezi Ikenna Eric ugwu mmadụ. Agbaala nze for boys. Agbaala nze for boys n'Ozobolo. Agba ego si mụ kene ka ndị ọka igwe ka nke n'odogwu. Izuchukwu ekwebelu m. Akwamia n'ọka igwe onye ego. Odogwu jelu South bulike. Akwamia. Akwamia. Izuchukwu gbalụ gị. Mmadụ bụrụ ịgba ya si ya. Akwamia. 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 Eso ya bụ ego. Agba ego si mụ kene. Chukwu dị mbeli. Ogbefi ọnọnọ. Eze Chidelu de n'ihe mgbọsị. CEO Group of Banking na Johannesburg, South Africa. Eze Chido na South Africa onye ge. Agba ego na-ekwunyeli. Ka nke na onye Chukwu jikwalụ ngwaọlụ. Apostle Solomon Nwachukwu. Spiritual Father, General Overseer, Heaven's Gate International Ministry na Johannesburg South. Spiritual Father bụ ego. Onye Chukwu ji wee kwalụ ngwaọlụ. Ike Chukwu anya leto. Eze nwa mmadụ n'Obosi. Ike Obosi na South Africa odogwu. CEO Blessed is Trading Pty. Chairman of Brightstar Committee of Friends na South Africa onye ego. Oluchukwu Ejiofor. Onowu Wanu n'Ojoto. CEO Daniel Link Investment Pty. President Ichie Social Club na South. Agba ego na-ekene. Omesiorabue. Ọzọ dị n'obi. Igada mma. Igada nke izizi n'Obosi. Onye Obosi ụkwala n'ide mmiri. Azụ ka ndụ lue.
agency na South Africa ezi oya bụ ego Chibụzọ Nwandu agbọgide Enugu Ukwu onye Enugu Ukwu n'Iduso agbọgide Chukwujekwu Okonkwo odogwu ise n'ise nkenke enyi na Vietnam na Philippines agba ego na-eke n'unu ka ndị Enugu Ukwu ka nke na-enwe nriji ọkọ ọ bụ nna-eme Odezugo Balugwu na Enugu Ukwu na ụmụ nri Azasi Oluchie na nke bụ CEO Triple Trading Pty na South Africa ezi oyi m ka n'afọ Balugwu na Enugu Ukwu Azasi Oluchie onye Enugu Ukwu oyimbo eze Omogo na Northern Cape South Africa Balugwu na Enugu Ukwu ọ bụ nna-eme onwere onye ma na ọ ga-eme ọ bụ gị na-eme onwere onye ma na aka Chukwu ga-adịrị gị onye Enugu Ukwu oyimbo ezi oyi bụ ego n'Ozugbo Azasi Oluchie Obinna Okeke eze ego n'izu ọgụ onye ndị izu ọgụ n'ihe menonye CEO The Cruise Pub and Grill na Johannesburg eze ego onye izu ọgụ n'Iduso anyị ejebe akwa eze nke na obele nwakwa eze ji dị ebube onye ka Amalukwe na South Gentle Professor na South Africa Amalukwe nwa onye akwa eze ka nna mbọ Amalukwe onye akwa eze Gentle Professor onye akwa eze agba ego si m keneyi Amalukwe welu ndị ebe ọgbọ sọlụ nke onye ije kelu onye akwa eze dike Emeka Obi mmiri na-ezele ọra n'Ozobolo akwa na-ebele ego oyibo agba ego na-ekeneyi egwu nnetile onye Ozobolo oji alati agwọ ya oju na-eme ọgọ oji ego eme ọgọ Ụzọchukwu walu n'Ozobolo mmadụ pụrụ imechi ene n'ụwa agba ego Ụzọchukwu walu na-ekwusigo agba ego nkịtị n'Ozobolo onye Ozobolo dike agba ego nkịtị agba ego yimbo agba ego nkịtị agba ego Ụzọchukwu walu na-ekwusigo agba ego nkịtị n'Ozobolo Ụzọchukwu walu onye ekwusigo ka nna bụ onye ego agba ego nkịtị n'Ozobolo oju na-eme ọgọ agba ego nkịtị n'Ozobolo oji alati agwọ ya agba ego nkịtị n'Ozobolo onye ekwusigo n'Ozobolo agba ego nkịtị n'Ozobolo agba ego nkịtị n'Ozobolo agba ego nkịtị n'Ozobolo onye Ozobolo onye ego agba ego nkịtị n'Ozobolo agba ego nkịtị n'Ozobolo agba ego nkịtị n'Ozobolo onye nze nwa m obi agba ego na-ekwu nkịtị n'Ozobolo onye nze nwa m obi na-ekwu agba ego nkịtị n'Ozobolo